Ndewonu ndị be anyị ekene m unu ụmụ nwanyị. Abịa m kwuchie maka nwaanyị na-achọ ịrapụ di in 3 years ụnyaahụ. Ụmụ nwoke bịa ji inbox m bido bebe akwa wee sị m na fa nọ n'ụdị ọnọdụ a. Ụmụ nwoke n'one, ụmụ nwoke 5 ọkwa ndị m bịa jisi ike wee gee ntị wee bịa na-agwa m ihe a sị na ọ dị ka ọfa ka a na-agwa ihe na fa na-efu efu na fa na-anwụ fa wee tụtụrụ akụkọ jọrọ njọ so wee kọbala mụ na onwe m obi adịrọ m mma, ịghọtago. So mma abịa gwa unu ụzọ ihe atọ kịta ọ bụrụ na ị na-eme especially ọ bụrụ na akpọta gị obodo oyibo ịrapịa ka di gị nwee ike nọrụ gị azụ. Ọ bụrụ na ị na-eme ihe a ikwere arapịa ịchọrọ igbu di gị ịbụrụ ezigbo mmadụ ndị a ga-achụ na gị. Ọ ka mma na-achụ na gị tupu ikpe anyị ya mmadụ. Ọ bụrụ na gị na di gị na-ese okwu mgbe niile ị na-abịa di gị nso, ị na-abịa gama na-akị anya n'anya nya were aka na-achọ ịmanye ihe n'anya, ị nara atụ egwu adịrọ gị na-arụ, ị nwere respect ị kwesịrị. Ọ bụrụ na ị na-eme ịbụrụ ezigbo mmadụ andị ekwesịghị ka achụ na gị bifo ikpe anyị ya nwoke ahụ. Maka ka nwaanyị si eme, nwaanyị na-aghasa ka ọgọdọ, nwaanyị na-atụ egwu, nwaanyị na-enye di egwu na nsọpụrụ. Di gị na-aba mba ị gara ekwu okwu, ịchọgodo ikwu okwu ikwu onye ọsọ ma ọ bụ ịnoti aka egwu ga na-atụ gị na ọ ga-amasịsị gị eze, na ọ ga-agba ụkwụ na mkpụrụ obi, na ọ ga-akụchatụ gị, ụjọ ga na-abịa gị n'arụ, ị ga na-aga azụ. Ọbịabịa ịgbaba ọsọ ị ga-anọ ebe tere aka. Mana nke na ị na-abịazi nso na-achọ ịmanye ya aka n'anya like this na nya wele anya gị chakechee like this na-abịa nso wele anya gị bọsachaa like this nya ka atụba gị egwu ka agbapụlụ gị ka di gị wee gbapụlụ gị ka ịchụpụ di gị ka amamihe ị chọrọ ime nke na ịchakechela anya like this na-abịa nso wele anya na-achọ ọwala na-akanye anya n'anya wele aka na-achọ ịmanye n'anya. Ịma na ịbụ ajọ nwaanyị ndị asịra m na imebigo kpamkpam, mana ịnụ ozi ọma mụ ịnụ ya kwụsị ya. Ịma na ịbụ ezigbo nwaanyị ibido mebe ọfụma, ọ ga-adịkwala gị mma, ọ ga-abalị gị uru. Ịma na ịtọn gokwe n'uliv and na ibugola ezigbo nwaanyị. Mana ịnụcha anya gba nkịtị ka na-eme ị na-achọ igbu di gị andị ikwesị ezi ịnọ ebe ahụ andị ekwesị ka achụ na gị na nkụ akago gị, ịghọtago. So ọzọkwa bụ o nwere ike nyetelu gị aka sọpọtụcha gị n'akwụkwọ isi ha onye kwụrụ gị ụgwọ akwụkwọ ịbịa taa ọfụ gụọ akwụkwọ ndị nọọsụ. Akwụkwọ ndị nọọsụ na-awa isi na-enye nsogbu nya ị na-agụ akwụkwọ ndị nọọsụ dịka ị na-anwụ dịka ị na-efu efu ịgụcha anya ọ bụ sọpọtụ di gị nye gị. O nwere ike ọ kwụrụ ọrụ gị ụgwọ akwụkwọ ahụ gọọmenti kwụrụ gị mana o nye gị sọpọtụ andị ọ kpọgote gị ịbụ ogbenye ị nwere akụ ị nwere ụkwa ma be nna gị ị nwere akụ ị nwere ụkwa ịbịazịa ọzụcha gị ịrụbazie ụlọ ọmara ego na a na-akwụ gị o kwesịrị inwe ego na a na-akwụ gị andị unu kwesịrị ike ozi eke ihe unu ga na-akwụ biilụ ego ụgwọ ụlọ nke ngote nri mkpa nri andị ego ụgwọ ọnwa gị karịa ụgwọ ya. Ị ga na-eme mọtin maka asị nnukwu azụ kpata nnukwu nkụ, obele azụ kpata obele nkụ. Ọ bụ ihe o kwesịrị ka a na-eme. Ọzọkwa bụ ị na-anụ di welu foonu nya foonu a na-etinyelu fọrịna maka ndị ori emezulu foonu gị. Ọ bụ maka ya ka eji etinye koodu. Ịtụfuo onye n'ezi mmadụ ama mmeghe koodu gị iweli etinye di ga amara koodu ahụ. Ịma na ịbụrụ ezigbo nwaanyị ekwesịrị ka achụ na gị. Di gị kwesịrị mma koodu ahụ, ị kwesịrị iwelie na-edobe. Ịchọ ịlara ụla iweli enye di gị si ya jidezie foonu chifo inye mie ka nje na-aba ọsọsọ mma alala ụla maọbụ achọrọ m ije gụọ akwụkwọ, achọrọ m inwe distraction jide foonu ma ka nje baa na kọna rum ebe m na-agụ akwụkwọ. Biko di m ọma jide m foonu a emechi nye m ya, achọrọ m inwe distraction. Maọbụ na achọrọ m ije lala ụla, achọrọ m inwe distraction ebe m na-alala ụla, jidezie foonu a chifozie inye m ya o meghe nye ọ ga-ama koodu ahụ meghe chichiche enye chọọ ihe nya ihe sọli oweli foonu ahụ mee, ịghọtago. O kwesịrị iji foonu gị mee ihe sọlị ya, ị kwesịrị itinye koodu. Ọkwa ị na-anụ ya, ọ bụrụ na itinye foonu koodu ịma na ịbụrụ ezigbo nwaanyị ifugie. So ị ga-ewofu koodu na foonu gị, ji nwayọọ wofu koodu na foonu gị.